agba. Ezigbo anụ agba. Ugochukwu. Okay. Amụ gbara anụ egbe. Ọsọ gị. Amụ gburu ya. N'ebe ka isi wee gbu ya. Susu dobe kwa. Yema anụ gbawuru. Ma gba ka. Yema anụ gbawuru Ugochukwu. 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 Ugochukwu bradu aka nna agwa Ugochukwu. Ugochukwu. Ugochukwu mmadụ ka nna agwa. Ugochukwu nyema anụ mgburu. Nyema anụ mgburu Ugochukwu. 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 Ugochukwu nyema anụ mgburu. Nyema anụ mgburu na mwa gburu anụ ahụ. Nyema anụ mgburu. Chisom. Ofu ihe na-awọta ọwụ anụ Igbo. Otu na-ekwanụ. Ka ekosi wee bụrụ anụ Igbo. Ugochukwu. Ịma na ịbụ nnukwute onye oshi. Onye oshi azụrụ azụ. Anụ na-akpa gị. Ọ mụ egbu ụzọ wee gbu ya. Ọ bụ ọsọ ma chụba ya. Nye m ya na ọmụ nwe ya. Nye m ya. Chisom ka ogene ka na-akpọ gị. Gị ma. Na ya ka ngwa gị. Ị na-achọ ịkpasu m iwe. Obi adịsị ụmụ mma rinne. N'ofu ndụmọdụ mmenye gị wụ. Ọ bụ na ị na-achọ anụ ya ezu. Ị ka wakụ banye ime ọhịa. Gaa chọọ anụ. Ọ kwefere anụ adị ebe a. Ọhọ gị Igbo. Hey! Ugo. Ịma na ị na-egwu egwu. Mana ka m gwa gị. O nwere ebe iji azụ eje. Nye m anụ adụ na-akpa gị. Ọ bụrụ ya. Mụ na gị anwụ ebe a. Achọrọ m ịma na Igbo nwoke o. Achọrọ m ịma nọ. Nye m ya biko na ọmụnwe ya. Chisom. Ị ma na ebere m na-emere gị. Ị ma na ebere m na-emere gị. Ofu ihe m chọrọ ịghọtawu. Ị chọrọ ka mụ na gị na ọgụ. Isi ọgụ. Ugochukwu, ana m atụ gị ụjọ. Ka m gwa gị, ọ bụrụ inye m anụ adụ na-akpa gị, mụ na gị anwụ ebe a. Mma akụ gị gwọ ụgwọ. Ka anyị chụpụ ya. Susu ka ngwa gị ka nchi. Ị na-ezuzu ezu. Susu ka ngwa gị ka nchi. Ugochukwu, ọ gị na-eme ebe a? Mpa. Butu egbe. Butu egbe gị. Ọ gị Mpa nínú onye oshi a. Ọ chọrọ ịbịa zụọ anụ ọ na-egburu. N'onye oshi ka ọnwụ. Ọ ndụ ọ bụ nnukwute onye oshi azụrụ azụ. Onye oshi azụrụ azụ. Mechie m ọnụ. Ị nọ n'iru m na-akpọ nwa nwoke onye oshi. Imepekwa ọnụ ọzọ kpụ ya onye ochi, ememi na nge, mechie gị ọnụ a. Na ka ọ dị. Ịjọ njọ dị ka nne gị. Ugo? Mpa. Kedu anụ dị ya ahụ? N'ebe. Kwa anụ onye ohi a na-achị izuru. Achọrọ m ịga n'ugbo kịta ka m gaa mee ofu ihe. Were nchi alaba iru enyi ya mama gị ka o shie ya nnata ka nta. Okwu ọpịa m ọzọ. Ịgbagbuo ya. Anyị agatụ ya n'ime ọfịa. Mkpu ata gị. Kenechi gị na mpa m nọ ya. Gaba. Kenechi gị na ọpụta m ka ọgbọ gị ka ezigbo nchi. Ezi. Ka m na-agwakwa gị, ejikwala m egwu egwuregwu. Iji ngwu egwuregwu ememina m gị. Egbuo m gị. Chụnye gị n'ọdọ ọfịa mkpu ata gị. Ị na-anụ ya nnekwu? Ọjọọ dị ka nne ya. Jikwa ngwa egwu ọzọ. Na ka ọ dị. Ugochi. Nne m. Hey, ọ nna gị mụrụ gị. Hey, iwe ezigbote dinta nke oge anyị a. Ezigbote dinta siri ike. Nne m onye ka ijizi nwanyị ekwu. Nne m ekwere gị nkwa na ọ wụrụ anụ ahịa na-eji esi ezigbo ofe na ụlọ a. Ma na-egbuta. Eziokwu? Ma na-egbute ezigbo anụ nne m. Nna, ọkwa mana nna gị ya bata afọ ifo ubi ga-asọgbucha ya.
ị na-ekwu okwu nna m afụ gị ya n'onye sịrị m lata m ma ọsịsọ lata ka ị bịa hazie ya eri nne m nna o wee eziokwu ọ gwara m ọ sị ka ọ ga weta ihe n'ime ọrụ mgbe ahụ ka mụ na ya zutere n'ụzọ nne m ka ebe oge echi n'ibe nọ biko anyị kwesịrị ịkwado ihe a tupu nna gị abata eziokwu ka ikwu nne m ịma ka o si ka ndowe egbe nne m nne m nwanne m nwa ka ihe meta n'ụwa ije nta ibute anụ anyị ga-eji si ofe Ebere ịma nwanne gị nwaanyị ọfụma ịma ihe m pụrụ imenụ ebutere m anụ o ebutere m nnukwu anụ mana mmadụ zụnarịrị m ya mana nsogbu adịlọ onye ọgwụgo nwa ọna nwamba nsị ahụ na-erijubeghị afọ ọkwụ nyanwa mana ebe ma onye zuru anụ ahụ ka anyị jee ebe ha weta anụ ahụ onwe ya emelọ ka nnata ya anụ m onwe ya emelọ mana Ebere esogbu n'onwe gị lapụfa ha si erie mana otu ihe mma bụ na echi m ga-ebute anụ ọzọ ịma na ihe m emewu nụrụ ya nsogbu ajụ ka m jesi ife ya ga-eri nke atọka kenchi kọrọ nne nchi nna ọ dike ka ịbụ nnekwute dike ka ịbụ nwa ji eme ọnụ nwa yiri nna ya Papa abụ m dike amụ bụ otu ebu n'isi ọ na-atụ aka ebe ahụ eje n'iya ọkwa ihe anwụ ihe mmụọ Oluchi adị ya nwaanyị chọrọ ịnapụ anyị ịmakwa na Chisom bịara na-azọsi m anụ a ngozi na nwụ dike amụ bụ ozu ebu n'isi ọ na-atụ aka ebe ahụ eje n'iya nsị ya na onwere ka nke anyị ezi wee mee n'ụọ anụ nke a na ama m na ọmụwa ji aka mgbagbu ya na ọ bụrụ na ọ na-achọ anụ ọya ezu ya baa ime ọhịa Dede mana ekwetaghị m na ọ dọtiri egbe ya ma ọ fọzikwa ịgbagbu anụ a na-emekwa anụ ka nnukwa echekwa m na onye a bụ ofu onye ndị ukwu na-agba nta n'obodo a ọ ya bụkwa na ọ gbara ọbụna o nwetara onye ka ịgba ọ bụrụ eziokwu na ọ bụ ofu onye n'ime ndị na-agba nta siri ike n'obodo a gịnị mere ọ ga-eji gbajọ nne njem ọnụ ọdụ nwa gị nna m imeela Adanne mama nyetụ m n'ọnụ mba ọ wụla ke o nyetụ m mba mma nna ya na ndewo nke gị na onyekwa nsị gị kelee m kedu ihe nje ekene ga-eme nwaanyị ọjọọ na ka ọ dị ọmụ gị na-agwa Ọlụchi ugboro ole ka m ga-agwa gị
ka gị na ezinụlọ gị zere m tupu mmerụọ mmadụ ahụ. Obodo ole ka m ga-agwa gị ya? Zere m o. Gị na ezinụlọ gị unu ajọka. Unu jọọ njọ. Ọkwa mbọsị ị ga nwa gị nwaanyị chọrọ ịgbagbu nwa m nwoke. O ji egbechi ịgbagbu nwa nwoke n'ime ọfịa. Ọ na m abịara ọba ahụ osisi nwa nwoke gara wụ ya na-akọ n'akụkọ kịta. Ị nwee nnọọ obi si ike iji asị m daalụ. Ọmụwa ka ị na-agwa. Ọ na Ọlụchi ka ị na-agwa ka onye ọzọ. Onye ọzọ m na-agwa m na ya kwụ ebe ọ gị nwa. Ọlụchi ka ị na-agwa. Ka ịgbata na ihe ị na-ekwu abụrụ ịtụnanya nyelụ m. Gịnị gbata na ihe ị na-asụtụgharị abụrụ ịtụnanya nye m. Ntụ na aghọ dị gị niile. Ihe eji mara bụ ịghọrị mmadụ na igbu ya. Onwe ihe ọzọ. Zeele ezinụlọ m o. Ọ na zeele ezinụlọ m. Zeele m ezinụlọ rapụkwa anya aka. Nekwa anụmanụ elu n'ebe di m nọ. Nka na-enekwa gị anya. Nna nna ha ga-ajụkwa gị ajụjụ ịma nza nkwu ya. Zeele ezinụlọ mma gwakwa gị okwu ọzọ. Zeelu ndị be m o. Rapụ anya aka. Nwoke onye alụmana. Rapụ anya ka ọ na mma gwakwa gị ọzọ. Ya mụnwa ka ị na-agwa ụdịrị okwu a. Mụnwa abụọ na ka ị na-agwa ụdịrị okwu a. Isi gịnị? Isi gị nwa bụ ya. Gịnị ka ị na-ana ihe nwa? Ịbụ ọna. Kedu ihe ị na-ana? Zeelu ndị be m o. Mma agwa gị okwu. Mma agwa gị karịa nke nwere ihe ya eme. Tichala m n'aka ịma mme gịnị? Tichala m n'aka ịma mmechaa. Zeelu ndị be m o. Zeelu ndị be m. Mma agwa gị okwu otu ọzọ. Onye alụmana. Nsogbu adịrọ. Ataghị ọzọ maka na nke na-eri. Bịa ka nkere gị mbọsị ọzọ. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Ịkwụzigo ihe nwere ike ikwu. Nsogbu na-adịnya dị. Ọ na asị m nsogbu a na-adịnya dị. Tichala m n'aka nwere ihe ya eme. Anyị gbapụrụ m n'obodo a. Mụ abụọ na. Ị na-ana gịnị? Ị na-ana ka onye? Ị ga-agwa m okwu mbọsị ọzọ ka ị ma na ga-atọpụrụ gị ọnụ. Onye ala. Mụnwa ka ị na-agwa ụdịrị okwu a. Mma agwa gị karịa o. Ihe ahụ ị ga-eme inye ọnwa gbaa gị. Gbakpọ gị anya. Mama ka ihe na-emenụ. Ọ gịnị? Kemgbe isi afịa wee bata. Ịgbanweziri. Onwe onye kpasiri gị iwe. Biko ọ bụ na o nwere gwanụ m. Chisom onwero. Elero m afịa otu m si ele afịa mbụ. Ife niile ọ dị ka gasị na mgbukasịrị egbuka. Onwero onyanwa. Eziokwu. Mana mama, ịma na mma na ị na-atụrụ anyị asị. Ị pụtara ihe m na-ekwu. O nwere ihe na-emenụ. A na-echekasị echiche. Mama, ka ihe na-eche. Ọ bụ na o mee ife n'ime gwanụ anyị nụ. Biko nụ. Gwa anyị ka anyị mara na ụmụ gị ka anyị bụ. Ngwa, o nwere ife na-eche. O nwere ife na-eme m. Unu amarụ na mmadụ na-ekwu okwu na-eli nri na ose nwere ike ịbịa na akpịlị. O doro unu anya. Biko jekute mmiri ọṅụ. Iwe na gị mma. Je gbata mmiri chọọ irikwu. Nye ọ na-agba ọsọ. Je gbata mmiri. Oli ma o buo. Ịbụ nwa na obulọ. Mee ka ọ dị ka m. Mma.
Nene ka adị. Nene ka adị. Ụmụaji na-aga abụ uru. Ya una nwe ike imepe ọnụ kelee mmadụ. Maazị Ọna, gị nwa dị ntu a na-achọ ekene. Chirugodu, ọ bara uru. Anyị nwe ike na-ege maka anyị ma na ị ga-anwụ obere oge. Ihe anyị rụrụ nnu na-akwado. Unu achọghị igbu m. Unu achọghị igbu m. Ọmụwa ga-egbu unu. Ọmụwa ga-egbu unu. Maazị Ọna, ị ga-anwụ. Nwa bụ ebere na-agwa gị na ị ga-anwụ nwantịntị oge. Ị ga-afụ ya. Maazị Ọna, ama m ihe a na-akpọ gị akpọ. Biko, ana m ayọ gị. Lapụ ezinụlọ anyị aka. Anyị abụrụ ndị ọjọọ ka gị na ezinụlọ gị. Anyị abụrụ ndị ọjọọ. Lapụ ezinụlọ anyị aka. Negoni ya. Si na anyị ekene ya ekele. Ọ bụ na anyị kelere gị, ị kara ịza anyị. Mba, ị kara ịza anyị. Biko, edebe n'iru dịka ị chọrọ ekene anyị. Nsogbu adịlọ. Biko, ebere ka anyị gaba. Anyị nwere efe ndị ọjọọ. Lee ka ha dị. Ndị nzuzu. Nzuzu gbuo onwe ha. Nzuzu ga-egbu unu n'obodo a. Onye njọ, akpa njọ. Anụ ọhịa. Nwanne m nwa, o nwere ihe na-eme mana aghọtara m. Ebere ọ gịnị? Ka ihe na ịghọtalụ. Ọ maka Maazị Ọna na ezinụlọ ha. Ebere, ọ gbagwojukwuru m anya. Amarọ m ihe m ga-ekwu. Elụtara m ọfụma. Papa na Maazị Ọna ha bụbu ezigbo tọọyị. Papa nwụzie, anyị abụrụzieri onye ilo. Ọ na-anụsazi anyị ọgụ. Amarọ m ihe melu no. Amarọ m. Nke a dịkwa, ọ dịkwa njọ. Ọ dị njọ. Ebere, mewezie ihe ndị a ka mụ jee n'ele ọnya m kwuru. Ọ bụrụ na mmaba anyị ajụọ ya, ọ ya aka wee kọwa n'ọnụ ya. Ime ka ị nara ibikwa n'oge mee ka ị nara. Ezigbo nwanne fụrụ n'anya. Ebe ka ị na-aga? Mama sị ka m gakwuru Ugo n'ime ọrụ ka o nyere m aka butere m nkụ eji si nri ka ị nwee n'ụlọ agwụgwụ. Ngwa ga ọsịsọ ka ị kwuru Ugo n'ụlọ ọrụ. Imechazi ahụ na anataba. Ka m bịa. Ị lọziri ọsịsọ? Echefu m na enwere nzukọ ndị okenye m chọrọ ịga. Mana o nwebekwa ihe m shiri. Ama m ga-echenwu ka m shi butere gị obere nri. O m ga-eme ya ọsịsọ, nsogbu adịrọ. Mana nsogbu adịghị, ka m lee ihe m nwere ike ime. Echefukwara m. Ọ gịnị? Nkụ adịrọ. Ọ ya mere m jiri ji oge si ka ọ gaa n'ime ọrụ mara ma ọ ga-akpakọta obere nkụ ka m were shie.
Ọ gịnịzikwa? Ọ na-eweziri m iwe? Nna ya na Oluchi. Ndewo. No. Ọ dị mma nwanne m. Ka mgbọrọgwụ ka ị na-akwado ihe. Ka ekunu mee. Anọkwa m ọfụma nwanne m. Ngị nwakwana. Sigbadoro. Ke maka okoro dị gị ọnụ ya. Ọ pụkwala apụ echekwa m ọbịa abịa gị. Mba, agbara m ụzọ pụọ n'isi ụtụtụ a. Agara m na nke ọda. O metụkwa m n'obi sị ka m bịa afọ unu tupu m wee naba. Ịgbanikwa nwanne m. Ka m bute enu gị ọcha. Mba Oluchi hapụ echi. Ọ dịkwa na mma? Sigbadoro. Okay. Oluchi. Nna anyị. Enwekwe nnọọ ihe na-akpa m n'obi kemgbe ụwa. Nchọ ka mụ na gị kpaa. Kama na o enwebe m ohere ka mụ na gị kpaa ya. Kịta m bịara nke ọ dịghị anọ ya. Ka anyị kpaa ya ebe nche na-aga anụ ya. Nna anyị, ọ nwere onye ọzọ mụ na ya nọ ebe a na-abụrụ gị nwa. Ụmụ m anọkwuru n'ụlọ. Kedu ihe ọ? Oluchi, ịma ihe mere m. Ọkwa ịma na m fụ gị n'anya. Afụ m gị n'anya. Okenye ka anyị bụ. Ịma ihe nna ka ọnụ. Aghọtakwa m ihe ị na-ekwu. Sọsọ ihe ghọta bụ na abụ m nwaanyị nọ na di. Ngụnwa na nwaanyị. Di mba ezigbo enyi gị nwoke. O nwekwu ihe ọzọ ghọta. Ha Oluchi gbanwebekwa. Gbanwee nụnụ. Gbanwee. Otu isi akpa agwa mgbe anyị dị ntakịrị ka isikwa akpa agwa ruo kịta. Oluchi gbanwee nụ. Ị kwesịrị ịma ihe nna akọwa. Ka anyị na-enweta onwe anyị dịka okenye anyị bụ. Amakwa m na enweghị ga-ama ihe na-eme. Oluchi afọ m gị n'anya ọfụma. Isi gịnị? Ọ na si n'ụlọ m pụọ. Gị ka ị na-ekwu? Si n'ụlọ m pụọ. Ọ sị m gịnị ka m na-ekwu? Ịghọtara ihe m na-ekwu? Si ebe a pụọ nwoke a. Ya m si n'ụlọ gị pụọ. Jee dị na n'enu akwa m. Ọrụ ife ịchọ. Si ebe a pụọ ọsịsọ nwoke a. Oluchi ọ gịnị na-emekwanụ biko Oluchi gbanwekwanụ. Ị ka kwuo ebe a. Si ebe a pụọ ọsịsọ. Ya nnaba. Tụpụla na ka m bute gị nne ka ilie. Nwoke m si ebe a pụọ ọsịsọ. Oluchi. Ọ na ị ka kwuo ebe a. Nsogbu adịrọ. Oluchi ahụ na di gị nata igwe ya na mbịa. Nsogbu adịghị. Oluchi. Kọmọ si ebe a pụọ ọsịsọ. Ifele eme. Nwekwa m echichi biko. Otu aka ga-esi na-agagharị na-achụgharị ụmụ nwaanyị nọ na di. Ifele eme. Nsogbu adịrọ. Ị ga-abịa n'ụlọ na mbọsọ ọzọ, ọ nwere ekujie gị ukwu. Ọchụ. Ụdị ihe mmadụ ama mfu biko. Ị ga-abịa n'ụlọ na mbọsọ ọzọ. Otu ị ga na-ezuzugharị na-achọrọ nwaanyị nọ na di ga-achụ. Ọchụ. Anụ ọfịa nwụrụ anwụ. Bụsọsị ga-abịa n'ụlọ onye ara. Alichi, ya acha ka mụ na gị yiba. Ya Alichi, enwere onye ncha ka ọ malụ. Ụchụ. Onye kwe? Onye? Aka ọgwụ n'ụdịrị ihe nka gịnị? Ọ na-ọbụ na mmadụ fụrụ anyị isi m gịnị? Oge dị bụ ihe nka? Oluchi were ya nwayọọ, onye na-afụ anyị. Elegharịchara mmanya tupu m bịa ebe a, onye na-afụ anyị. Imekwa na ụdịrị ihe anyị mee mbọsị ọzọ. Ọgwụ gị ihe ahụ ị na-ele adị m ego. Ọkwa ọgwụ gị a mbụ, si ebe a pụọ. Oluchi gịnị ịkpata iji nwee isi ike? Isi ike gị ọ dịzi amaghị m ihe na-enye gị nsogbu. Ọ gịnị na-eme gị? Oluchi agwaghị m gị ihe anyị aga wee mechara nwa obere. Mmanya sikwa gị nsogbu ọzọ. Ị ma ihe ị chọrọ? Enyemaka. Ọ ya ka m chọrọ ka ị nyere m. Ebele gị na-eme m. Si ebe a pụọ ebe a biko na ụmụ nwaanyị na-abịa. Si ebe a pụọ. Pụọ n'ụlọ ụmụ nwaanyị na-abịa bụ nwatakịrị nwoke anụ alapụta m. Ọ gịnị bụ nke a? Oluchi. Nwoke m si ebe a pụọ ọsịsọ sị m Oluchi.
ụmụaka ga-ejidekwa nwoke ebe a biko ihe a ga-agwa nna ha sofu ugboro ofu ugboro gbuo oge ebe ahụ si na ọsịsọ ọsụ ma ofu ugboro gbuo oge ebe a na-eji mma pepụ gị isi Oluchi ọ dịrọ mma nwoke a ga-alapụta m biko emegide ofu onye asị na m eme ihe m emerọ ke ụdị nwoke bụkwa n'ihe nke a biko ọ kwa ala ọpụpụ bụ ihe nwoke a na-esogharị nwaanyị ka mkpi na-esogharị nwaanyị ala ga ha agbagbu gị mgbe ọzọ m ga-afụ gị ebe m Nna anyị Okoro Oje ọ na ọ na ee ngwa ị bịa abịa mụ na-achọkwa ka m chọrọ gị bịa kpọọ gị anyị na-enye Chukwu otito na apụtago nke tata kekwa nke ị mere anyị dị mma ọnụ anyị na-ekene Chukwu ewo nna anyị bịana ke ka ndị be gị mee Oluchi nna anyị kekwa anọkwa m a na-ajụ onye afụkwa ga-ama na ahụ dị gị mma ka anyị gawa ọkwụ ya anyị gawa ha ga na-eche anyị na-abịa ngwa jeenụ Oluchi onye bịa ọ gịnị amakwa m ihe na-eme n'ụwa ọ gịnị nna anyị ọ gịnị ihe mere ndo amakwa m anyị na-aṅụ mmanya anyị na ndị ichie ndị ọzọ oge na-adịrị anyị obido gbawa ọbara afụbekwa m ụdịrị ihe nke mbụ biko nyere m aka ka anyị dobe ya n'oche ebe a biko ka anyị kpọkpuo ya n'ụlọ mbanye ọnọdụ ebe a ka o nwetata ikuku nna m ndo jili nwayọ ndo isi na ọ nọ na-agba ọbara ya nọ na-afụbekwa m ndo anyị nọkwa na-aṅụ mmanya nwa obere oge obido gbawa ọbara Papa biko nwa ọnụọgwụ gị nụ biko ihe ị na-eme ajụrụ anyị mma biko nụ Papa biko mepegodo anya gị mepee anya gị ntụ a ka ị nọ kemgbe biko mana mama kedu ihe na-eme papa ka ihe na-eme nnu
Papa m biko ṅụọ ọgwụ gị. Okwu onye na-aṅụ ọgwụ na-enweta onwe ya. Biko ṅụọ ọgwụ gị. Nne, ọ gịnị? Mama, ọ gịnị? Ka ị nọzi ebe eme? Nne, ị na-ebe akwa. Ịlapụ naanị anyị na papa nọrọ ebe a na-ebe akwa. Ọ gịnị? Ngwa gị eziokwu. Nne, gwa m. Agwa papa unu na ya na-atụ m egwu. Emekwa m ife niile mma m ga-eme. Ọ dị ya mma. Amara m ife ọzọ m ga-eme n'elu. Mama, ka m gwa gị eziokwu. Amaghịzi m ihe ọzọ ị chọrọ ka m mee. Mụ na nwanne m ayọgido gị ka ị gwa anyị ihe na-emenụ, ihe na-eme papa. Ị chọghị ịgwa anyị. Amaghịzi m ihe ọzọ m ga-ekwu. Etinyelu nna unu ihe na n'olie. Mama, onye eti papa ihe na nni. Hey, onye ka o mejọrọ mama? Onye ọ na-adị m ka onye tinyere ihe awa bụ nna anyị ọna. Maazị Ọna. Maazị Ọna mere ihe awa. Mbanụ mama. Maazị Ọna ya emewu di ya ahụ. Ya na papa bụ ezigbo oyi. Ọ ga-emewu ya mama. Ife Maazị Ọna na-achọ ọ bụrụ ife nna unu chọrọ. Maazị Ọna tinyere ya ihe wee lie onye na-aya nna unu. Hey! Mbụ papa. Hey! Mama, biko bịa ka anyị gakwuru papa. Rapụ nka nọrọ ebe ahụ. Mba, ebe ị nọ adịrọ mma. Nna afọ obi ga na-agbawa. Rapụ nka nọrọ ebe ahụ. Mama, ugbu a ka papa anyị chọrọ anyị. Biko bịa ka anyị jekwuru ya. Biko. Papa ndo. Nna ndo Papa ndo. Nna ndo. Ndo papa. Papa, Mama Kenyo. Mama, kaya na papa. Papa. Papa nasekume. Mama. Papa nasekume. Papa. It's not gonna name. Ị mara ife na-eme. Ọrụ nke gburu okoro. Ọrụ nke nyegburu okoro. Inyegburu maka na ịchọ m. Ka ihe ga-egwu. Ọkwa ifere ihe ị na-achọ, ịma mfe ya.
maka na ọnwụ ma na ndụ ihe anụwa bụ nke okoro ịchọ ije gbuo onwe gị ka gbasa gị. Oluchi, ọ dị ka onye na-eme gị n'isi. Ọrịa na-eme gị. Daalụ. Ị chetara si na nwụ di gị wee ezigbote enyi m nwoke. Ka ihe kpata iji chee na ụmụ agburu ya. Gị kpata na nche na igburu ya. N'ife ị na-amịghalị na-ereghalị ebe m nọ. Ichere m amarọ. Oluchi afụkwara gị n'anya. Achọ m ka m nyere gị aka. Ayọ gị enyemaka. Ka m gwa gị. Si n'ebe ezinụlọ m nọ pụọ. Mma agwakwa gị ọzọ. Hapụ mụ na ezinụlọ m aka. Ọ na hapụ mụ, amakwa m ihe ị na-ana o. Hapụ mụ na ezinụlọ m aka. Oluchi uche gị efugo. Nyafuo. Che nwere ihe na-eme gị n'isi. Anụgo m. Ịwụ nwaanyị ajadu. Gwa bụ nwoke ajadu. Ịwụ nwaanyị ajadu. Gwa bụ nwoke ajadu. Asị ka anyị na-aga akịkọ. Enye nọ m aka. Aka niile na-enyelụ mba ebe anụwa. Achọrọ m ya. Ịma mfi anya. Ọkwa ifere ihe a. Ịma mfi anya. Ihe mere na adịghị ezigbote enyi m nwoke, ekwesịrị m inyere gị aka. Ana ndị m ga-enyere gị aka. Inyere aka n'idina m. Ịma dina nata m nwoke a. Oluchi, ana m enyere gị aka. Eso si na m n'azụ. Achọrọ m inyere gị aka. Nakwa na onye ala ahụ. Na-ene onye ala na-eso m n'azụ. Na-ene onye mba bịanụ. Anụ ọfịa. Soro m n'azụ. Nwoke ajadu. Ọsọ nwaanyị na-abụ ajadu. Ọ bụ nwoke ajadu. Ụmụ m, otu a ka o si wee mee. Nya mama, ihe niile a mere iwe zobere anyị nya ịgwara anyị m nne. Chisom, ebidoro m ya n'isi. Ife niile a bido ka anyị pee mpe. Shiva, ¿quién es Lona? ¿Quién es Lona? ¿Quién es Lona? Shiva, ahora de mía, apunga agua, y ahora te bu, ¿quién es mía? Shiva. Ọnọna. Gị na enyi gị nwaanyị nweta onwe unu ebe a. Kekwan. Ọ ga-aka mma ka m nweta nwaanyị dịka ya. Ọna. Amakwana m na ihe dị mma na-adịghị mma n'ahụ. Mana ịnekwa n'anya na gburugburu obodo anyị, ụmụ nwaanyị mara mma dịka Oluchi nọ. Si n'ime ha nche họrọ otu onye. Ụmụazị na-asa arụ n'afọ na fesi ka m ga nweta. Mbanụ. Ọ yi gị nwaanyị shapụrụ ashapụ. Ka m bịa nara o emesịa ka ịfụ. Oluchi labago. Ngwanụ nsogbu adịrị. Eme ka m bịafụ gị o. Ngwanụ. Anyị ga-afụ o. Nwaanyị mara mma. Hai. Ọna. Okoro. Onge. Bịa. Gịnị ka ị na-eme? Mba o, nwere ebe anya m na-aga, ọ bụrụ ebe obi gị na-aga. Ọna, amakwa na ọ bụrụ onye nwaanyị ka ị na-ele anya. Ọ bụrụ onye gị nwaanyị ka m na-ele anya, mba ara napụ m. Ọna. Kedu ebe ị na-aga? Ọkwa na nke bịa ka anyị pụọ. Biko ka anyị mee ya, onweghị ga ama m. Ka anyị banye n'ime ebe a mee ya. Biko. Ele ụdịrị ọnwa bụ ihe a? Ịma na ihe anyị ọgụ ama nkwa omume. Ịbụ ezigbo oyi Okoro. Ama m ọ ga-ekwe omume, onweghị ga ama m. Ka anyị banye n'ime ọfịa bịa gaa mee ya ofuma. Cherukwa o. Ọ bụ na m eme ihe a ka ihe ya eme. Di na m kishi di na amara.
onye gwara gị ndị na ama? Onye gwara gị? Oluchi. Kusaba! Kenyozi. Gini ke gwara ndị mmadụ? Onye ngwa ndị mmadụ. Gini ke gwara Oluchi? Mwa, akwa ndị mmadụ n'ezi ya m n'ike, onye ngwa Oluchi. Ị gwara Oluchi ndị na gị n'ike? Onye ngwa ya bụ na. Ị chọrọ imebi afọ m n'obodo a, ọkwa ya? Onye ngwa Oluchi. Onye ngwa Oluchi. Ihe ahụ ime ya mara mana amadi ọha fụrụ gị mana ị ga-ata afụ dị na ya. Oluchi kpachara onwe gị anya o. Ọ bụrụ mmechiri gị ya. Chelụkwa o, ama m ife ime idina ya n'ike maka na m gwara gị m na mma maka ya. Iche na onye nwa gwara m iwe chọọ ka ndị mmadụ amarọ iwe gbuo ya. Oluchi wepụ anya nye ọbụla gbasara m n'obodo a. Edirokwa amara mgburu ya egbu na anụ ya. Amadi ọha ga-ata gị afụ. Oluchi anyị ga-afụ nye ọbụla gbata m. Oke, anyị ga-afụ. Hey mama, ọ na-abụ ezigbo nwoke ọjọọ mana mmụọ bụ ebere ama nkwe ka ọ na-emejọ ezinụlọ anyị. Eziokwu mama, anyị ga-anọ safa ọgụ. Anyị ga-alapụfa. Mba, achọrọ m ọgụ. Abụ m onye udo. Mma nọ ndụ na-ebulu ọgụ jee ebe ọ na. Anyị na ha nọzi ọgụ ka ihe dị iche anyị na ha. Onye bụ na otu ha si bụla ajọ mmadụ ka anyị nwa si bụla ajọ mmadụ. Ada unu mana anyị abụrụ ajọ ụmụ. Biko nụ, achọrọ m ọgụ. Rapụ ha ihe ọbụla ha meta ha were isi ha bụrụ. O biko. Nne. Wepụnụ nke ọgụ, achọrọ m ọgụ. Ị mara m bụ onye udo.
achọrọ m ọgụ ncha ncha unu anụgo biko. Ọ gịnị na-eme? Kedu ihe kpatara Oluchi na ụmụ ya nwaanyị ji ka dị ndụ? Ọ na-achịkọwa na ọgwụ ahụ adịrọzi ire. Nsogbu adịrọ. Aga m eshikwa ụzọ ọzọ wee chụọ. Okoro, ọ gịnị na-eme? Ọ gịnị ka ị na-eme n'ụlọ m? Ịma ihe m ji maka ya bịa. Abịa m ịdọga aka na ntị. Hapụ ezinụlọ m aka. Hapụ ha aka. Aka m na-eche ihe m ga-eme gị maka ọgwụ ọjọọ kpara m. Hapụ ezinụlọ m aka. Oge lụrụ ebe ahụ nne ọ bụrụ na ebere anwụọ na ha gbawugo ekpere nne medewa anya oge nnere anya nne ihe fụrụ bụ nwanne m nwaanyị ebe ọ dị n'ọnwụ medewa anya ka mmadụ onye gbara ihe egbe ọ bụrụ na nwa egbe dinta nne Chisom, mama dinta na-abụ ka anyị nwere n'obodo a ngụwa bụ ofu
nwa maazị ọ na-abụ nke ịbụọ. Ugo egbugo nwa m. Ugo egbugo nwa m. Ugo! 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 Ugo nwanne m! Ibe nwanne m, ihu ihe mere n'ụlọ a ụbọchị ahụ, mana achọghị m ikweta na nwanne anyị nwoke Ugo gburu Ebere. Oge eziokwu o nwere ka o si fe Ebere ụbọchị ahụ ya fọzia na o gburu egbu maka na ọ pụrụ apụ. Achọghị m ikwu, mana ahụrụ m Ugo nwanne anyị nwoke ka o ji egbe o ji achụ nta bata n'ụlọ ụbọchị ahụ. Ee, ijikwa anya gị iji egbe bata n'ụlọ abụrụ ihe ntị n'anya onye ọbụla maka na ụtakọ na-agba na ọ eziokwu na Ugo nwanne anyị nwoke na-achụ nta, mana ka m gwa gị, ifuru mbọsị ahụ nne na nna anyị pụọla, gị nwa pụọkwuo iji neta ọnya isi were n'ime ọfịa. Ịma na ọmụ na Ugo nọ n'ụlọ, Ugo gburu egbe o ji achụ nta mapụ, mana otu o si wee na-achitezie ka ya sị na o nwere ihe kwụsịrị ịga ebe ọ na-aga. Ọ batara ozugbo ozugbo ahụ. Ya ka m na-agwanụ gị. Ya bụ na ọ garọzinụ. O nwekwa ike ọwụ na o nwere ihe kwụsịrị ya ịga ebe ọ na-aga. Ị na-akọwa na aka ya dị n'ihe mere Ebere? Ya mụkwa o nwere oge m gwa gị na Ugo nwanne anyị nwoke na o gburu mmadụ. Nwanne nwoke abụrụ mmadụ ka ọ na-agba, ọ nta ka ọ na-agba. Ugo nwanne anyị nwoke, ama m na ọ na-achụ nta. Ugo nwanne anyị nwoke ọ na-ewe iwe ọkụ, nwee mgbe otu iwe ọkụ ya na-esi abịa, mana ọ bụrụ ma nke ị ga-abụ nwatakịrị na-enwe ihe ome. Amazị m ife na-akọzi.
Eke mputo. Orie mputo. Afọ mputo. Nkwọ mputo. Dibia, ogini mere. Enyi nwoke. Agaghị m atụrụ gị asị. Onwe ihe m pụrụ ime. Ihe banyere ọrịa ụmụ gị akarịala ihe m ga-etinye onwe m na ya. Dibia, ghọtakwa m ihe ị na-ekwu dibia. Ke ihe ị na-ekwuzi ụdịrị okwu a? Ebu nnukwute dibia ama n'obodo a, ma anyị ga-eme ụmụ m ka ha gbakee. Ị ga-eje ka eri Ọlụchi. Ọlụchi kwa mụnwa ga-arịa Ọlụchi maka gịnị kwanụ? Ọlụchi na ndị mmụọ ma ihe gbasara ọrịa ụmụ gị na-enwe mmekọrịta. Dibia, ị na-achịkọwa na ọwa Ọlụchi ji ụmụ m? Mba, kama na Ọlụchi nwere ikikere ịrịọ maka isi ụmụ gị. Ịma ihe m ji maka ya bịa. Abịa m ịdọga aka na ntị. Hapụ ezinụlọ m aka. Hapụ ha aka. Aka m na-eche ihe m ga-eme gị maka ọgwụ ọjọọ kpara m. Hapụ ezinụlọ m aka. Ngwa dibia, nsogbu adịrọ, ama m ihe m ga-eme. Ọ bụrụ na ị chọrọ ka ụmụ gị dị ndụ, ị ga-eje ka iri Ọlụchi. Jee ka iri Ọlụchi. Ike agwụgwụkwa m na ihe gbasara ọrịa ụmụazị ya. Amazịkwa m ihe m ga-eme. Enwe ihe dibia gwara m ụnyaahụ. Ọ sị na enweghị ihe a ga-emenwu gbasara ihe a ọrịa ụmụazị ya. Ọ sị na enwere ajọ mmụọ ji ha. Ya na-amara ochie ya ga-esi wee so. Ya ka ọ gwara m. Nna anyị ga-adawazi n'ụmụazị anya ka ha nwụchie. O kwuru ihe ọzọ ọ gwara m o. Kama na nka na-echi eche. Gịnị ya? Ọ sị m na m ga-aka mụ na Ọlụchi kpaa nkata. Ọlụchi? Gịnị mere o ji ewere Ọlụchi kwa? Ọ pụtara na aka Ọlụchi dị na ihe na-eme ụmụazị? Ọ sị na ọ na-afụta na enwere ajọ mmụọ na-eso Ọlụchi. Na aka ya dị na ọrịa ụmụazị. Na Ọlụchi, sọsọ Ọlụchi nwere ike imenwu ihe nọ na ya. Ọ gaghị eme ọkwa mgbe m nwụrụ anwụ
ka m ga-anọ ebe ahụ na-ele gị gị butuo onwe gị ala si na ị na-aga iri ọlụchi maka ndụ ụmụazị a. Ọ naghị eme eme o, ọ naghị emekwa eme, ọ gaghị eme n'obodo a. Ike gwụkwara m ike gwụrụ m amaghịzi m ihe m ga-eme kama na achọkwa m ka ụmụazị anwụọ. Nna ya ọwa eziokwu, mụ achọkwa m ka ha nwụọ mana gị nwee ga iri ọlụchi maka ihe gbasara ha. Mbakwa o, anaghị eme eme, anaghị eme eme o. Ogechukwu ibe biko unu emekwala m ihe biko unu bilienụ unu bilienụ biko unu ekwekwala ka onye iro m bụrụ nchekwube m biko bilitenụ. Oluchi egwu atụna gị abịara m ịdọga aka na ntị etinyekwana aka n'ihe ọbụla banyere ọna na ụmụaka ya na ezinụlọ ya. Ọjị, ebe ka ị na-aga? Nna anyị, biko achọrọ m ịga hụ Oluchi. Nna anyị biko ana m edizi. Ọjị bịa ebe a. Ọjị na-achị azụ. Oluchi, gịnị? Biko ọkwa n'ụlọ gị ka nna bịa kịta. Gịnị wee mezi? Biko gịnị? Biko lepụ ikpere m abụọ n'ala biko. Ana m arịọ gị dịka nwaanyị ibe gị biko. Nne nwaanyị ibe gị biko. Ana m arịọkwa gị dịka nwunye di gị. Biko nne, gbagharazie. Biko bịa nyere ụmụ m aka. Biko. Dibịa si n'ọsọ gị nwawa onye nwere ike ịgwa mmụọ ọjọọ ji ụmụ m aka okwu ha wee hapụ ha. Nne m biko bịa nyere m aka. Ekwekwala ka ụmụazị anwụnarị m biko. Ana m agwa gị eziokwu na aka nwa m nwoke adịghị n'ọnwụ nwa gị nwaanyị biko. Binite ọtọ gee ntị n'ihe a m ga-agwa gị ọfụma. Ihe ọbụla na-eme n'ụlọ gị aka m adịrị ya. Ajọ ihe ọbụla dakwasara ụmụ gị aka m bụ Oluchi adịrị ya. Ọ bụ na o nwere mmụọ ọbụla a ga-ewere ejeje yọọ ka ihe na-eme ụmụ gị kwụsị mma nje maka aka dị gị adịrị ọcha. Gị na di gị kwụrụ ịkwụrụ di gị n'azụ. Ị ga-ejisi ike na-abụ unu. Ị mara di gị abụrụ ezigbo mmadụ. Ị ga-ejisi ike na-abụ unu gị na di ga-eje dozie ebe unu. O nwere ihe ọbụla jikọ mụ na ọmụnwa bụ Oluchi na ihe na-eme ụmụ gị. Jee na dozie ebe unu, jee chọọ na ihe na-eme unu. Enyekwara m nsogbu ọzọ. Ife otu anra karịa otu anọ nwa nra. Enyekwara m nsogbu ọzọ. Eji m Chineke ya nwaanyị aka ọsọ. Gị na di gị na-adị na maka ị na-enwe nsogbu. Oluchi ụmụ m na nwụ. Ọ gbasakwa m ihe anyị na-ekwu. Come see
Ibe. Oge Chukwu. Hey! Chimo. Hey, Papa go. Kebe hano. Ibe ni tabilisi ano bilia. Ibe. Oge Chukwu. Hey, Chima bukwamo. Chima bukwamo kansije. Ihe m na-agwakwa gị shiri ike o. O shikwara ike o. Ị ga-agwarịrị m onye gburu ụmụ m taa. Ọ kwụna ihe m na-agwa gị. Oji ụmụazị anwụgo na ha anwụgo. Mmanụ akwafugo na mmenkwata adịrị ọzọ ya. Anwụgo ka anyị nwa dị ndụ ka anyị na-agakwa na-ekpekwere Chukwu ka o dewe anyị ndụ. Nna anyị, ka ị ka ya esi na-aga ebe ụmụ nwanne m anwụchigo. Ihe anyị kwesịrị ị na-eme ka anyị mara onye aka ya dị n'okwu a. Anyị kwesịrị ime onye aka ya dị n'okwu a. Biko nna anyị. Gwazienụ m. Ọwọlụchi. Aka Ọlụchi ọ dị na ihe gburu ụmụ m? Nke a ka nna nwe ike kọwata ahụ. Nke a ka nna nwe ike kọwata. O nwekwara ike ahụ. Ekwenyere m gị. O eziokwu. Maka na o kwuru sị, ọ wụrụgodị na ọ mara ihe ji ụmụaka mmụọ ọjọọ ji ụmụazị a na onweghị ihe o nwere ike ime ka ha hapụ ya. Chisom obere nwa ka ịhụ mma agba gị ka oke nchi mmegbu gị Chisom mmegbu gị igburu ụmụ nwanne m Chisom mmegbu taa igburu nwanne m nwaanyị ụmụnne gị nwụrụ maka njọ nne na nna gị metarụ taa nwa bụ Chisom ya egbu gị nwunye gị mechebi nne na nna gị. Chisom mmụọ gị agwụ mmegbu gị Chisom mmegbu gị
ga-egosi gị ife ọkụ dị njọ ga-eme Chisom. Papa! Mama! Ugo! Ọ gịnị mere? Ai! Papa, nwayọ nọ. Ji nwayọ nọ. Ọ gịnị? Ugochi, Mama. ọ gịnị mere gị? Ihe mere ka gị ji na-agba ọba? Mama, chiguri. Ọ gịnị mere gị? Papa, ji na nwayọ nọ. Na-akwu n'okwu nunu. Ọ gịnị? Ọ mụ na Chisom anyị nụrụ ọgụ egbe n'ime ọhịa. Chisom kwa? Mana onwe ife mere nọ. Ọ obere ihe. Onwe ife mere? Mama, onwe ife mere. Aka gị na-agba abara otu a? Mama, onwe ihe mere nọ. Ife ọ obere ihe. Obere ihe? Mama, chere. Ozugbo nọ. Lese ya anya. Papa. Nna biko, ka ebe na-aga? Papa. Biko, jirikwa ya nwayọọ. Igwe ihe na-eme ya, ọ gwasị ya na onwe ihe mere m. Ana, kedu ebe ị na-agbagha? Adọgọ m gị aka na ntị, hapụ ezinụlọ m aka. Hapụ ha aka. Okoro si ebe a pụọ kịta. Okoro pụọ ebe a. Tata, ana m aga igbu nwunye gị na nwa gị nwaanyị. A ma egbu ha tata. Ahụrụ m na iwu onye nzuzu. Chisom. Odogwu nwoke ya ị na-eru n'ala kụnye nunu ịbụrụzi odogwu ịfụlọ njọ nna gị metara ejidego gị ya na nwanne m nwaanyị igburu ịfụlọ ọnụ. Ihe kacha ewute m bụ na amarọ m ihe mere iji egbuo nwanne m nwaanyị. Ofu kpụrụ nwanne m nwere igbuo ya. Afụrụ ya n'anya nke ukwuu mana ọnwụgo n'ihi na igburu ya. Chisom, ama m ife na-akọ egburu m nwanne gị nwaanyị. Cheru, ị malụ ihe na-akọ ya bụ na m bụ na onye ara na-ekwu eri anụgo m ihe kwuru. Daalụ. Chisom, biko ebere mmadụ metụkwanụ gị ya bụ na ebe a biko.
Ugochukwu, ị na-eme anya abụrụ m onye na-ekwu ọtụtụ okwu. Naanị ofu ajụjụ ka m chọrọ ịjụ gị kịta. Gwa m ihe mere iji wee gbuo nwanne m nwaanyị. Kedu ihe o mere gị? Ọ tabiri gị omeji gị? Gwa m, kedu ihe o mere? Biko, gbara mama amụma wee mịa biko. Isi na ịmara ụma ịkara ichere nyere ya aka. O nwere ike ọ karịa ịnwụ nụ. Biko Chisom biko. Isi m ndo. Biko! Chisom biko. Mama. Ugochi. Ma. What the hell here? Ugochi, what gịnị mere gị n'ụkwụ? Kwuo n'okwu nụ, ọ gịnị mere gị n'ụkwụ? Nne m. Nke wee eziokwu na agbara m ka ife a si wee mee. Nne m, Chisom yiri m ezigbo aka n'ime ọhịa. Chisom kwa? O were ohere igbu m na asị na ọ chọrọ igbu m. Mana ugbu m nke a gbara m ezigbogharị. Amarụ m ọ bụ na ya ahapụ m ka m kwuo. Nne m anya masị ka iche ife a eche. Ka iche ebere ya echiche. Biko. Nna, gee m ntị n'olu kịta. Biko, agakwala ga-ewere ya etu a ma o chewe ya etu a. Ubi ya na-amụ ya ikpe ihe ha mere anyị, ihe ya na nne ya mere anyị. Ihe dum ọ na-eme, ihe niile ọ na-eme, ọ na-agbakeri ala. Ọ na-achọ ime udo n'etiti anyị na ha. Nne m. Mana ọkwa ịma na ya na nne ya gburu oge echi na ibe. Makwa ama? Ama m. Ka ichefugo. Ke ka m echefugo n'ihe dị otu a. Mana nne m, o nwekwa n'ife na-agwa gị na mpa. Gịnị ha? Nne m, ọgwụ mmụọ gburu Ebere. Gịnị? Nne m, amara m ụma wee mịa. Ugochi. Eziokwu amara m ụma wee mịa nne m. Ugochi. Nne m biko nụ n'enu.
agwa gị na ọmụma wee mee ya na ya mere nji agwabe ụnụ biko ya mere ihe dum a niile ji na-eme n'ụlọ m Ugochi gịnị gwanị maka gịnị nne m biko zienụ nne m biko gbaghara di m na nwa nwoke biko amaghị m na nwa nwoke mere ya ọkwa n'ehihie a ka m nụrụ ya biko iligo m ozu ụmụ abụọ achọghị m ili ọzọ nne biko jụọ efu ebe biko na ala obi gị gbaghara m n'ezinụlọ biko ama m otu ihe iru a shiri bido ama m otu o shiri bido ozugbo ncha dị gị nwụchara ihe dum atụgharịa biko nne gbagharazie chọrọ ime otu o si wee mee nne m di gị nọ na-enye m nsogbu ọhịa mgbe jụ gịnị ọ sị m na ya ga-emesi m ike wee nyegbuo di m ka di m nwụsị ya anachi ya taa azụ nke ugbo na-abụ chọọ ka mụ na ya na-ayị na nzuzo mgbe jụ o wee sị m na ya ga-emesi m ike ọzọ wee nyụgide m ịkpakụ wee na-emesi mụ na ụmụ m ike mụ na ezinụlọ m megide ya nkata wee kpudo onye aghụghọ onye bụ ihe mere Chisom. Ugo. Abịa m ka mmalụ ka okwu gị si dị. Ị nabatakwara m? Ị na-ajụzi ajụ. Anabata gị nnọọ. Oh. Nne, ị bịala ka ị maka mama gị? Ọ dị mma. Nne, ana m eshi nne mgbe m nụrụ olu gị wee pụtazie sị ka m bịa mụrụ onye na-ekwu ọ bụrụzie gị. Biko nwere ike ịga ekupụta tụrụ n'nkunu ga-eri ma gị lawa. Nsogbu adịlọ nne, nsogbu adịlọ. M na-eje ka nje nene ọnya nkwero. Nsị ka m bịa mara ka nwa gị nwoke dị. Kama mgbe ọzọ o. Ngwana nsogbu adịrọ ngwana ka ọ dị. O. Ugo. Ka m bịa gawa n'oge adịlọ. O. Ya anabazi otu a ngwa ka ndupu gị. Ka idupu m. Mbanụ. Ịgbakebelọ. Ka m bịa gawa biko. Ama m na m agbakebe. Mana otu a nsi wee nọ dịkwanụ mma mgbake n'otu a nọ. Ọ na-azọ ni ya nwayọọ gbake. Ya gawa ije. Nke a ka ị na-ajụzi. Ma gawa n'ije ma agaghị ije inyere m aka. Ị na-achọ ya akwụrụ gị n'azụ. Kunie biko. Nwayọọ.